Ebuka Obi that accepted blood money. Ebuka Obi accepted blood money from Hope Uzodimgba. What a shame. Sisi je okwu ndị eye service. Ndị na-eme eye service everywhere. In a claim that an able man of God. Kedu ihe gosi that an able man of God Ebuka Obi? Kedu ihe gosi that na inwe ike call a spade a spade? Anya ka ngwala onu. I don't see anybody. If it is normal as na ka no nwere onye afuro. Ebuka Obi is a confirmed disgrace. O mebogo onwe to the highest. Tutu man on the bar if your man Bobble na meburu kwa na mbata ọzọ. Mụ amara na amam ihe mma kpozi ihe nka. Biko nka njọ all this gadi nwa baby Isiagu internet na-achọ ndị ha ebu da frustration bụkwasa n'isi. Ha bebe ihe mee ihe ọ bụ na ọwa alcohol ha. Hebili frustrate we Evangelist Ebuka Obi. Ke hi na ki na akpọrelu nwoke mmadụ onwe ihe o mee Evangelist Ebuka Obi okpolo ọfọ gị. Ọnala ga ana gị. Ọna gị ka alụ Zion. Ọna family gị ka alụ Zion. Family gị provide la na oya abata na ọnata ana Igbo anyị. Evangelist Ebuka Obi nwanne gị nwoke. So kụmasị nka njukene na bụ ihe na ọ na-agbakasị m ahụ. Onye na-achọghị unu ịpụta igbe phone gị gbe kamera ibido kpalịbịa maka na ifilu no he is not in the right position. Ọbịa use power onwe towards you na asị maka na ị nwere power ka if suppress ya ogbenye. Mana ogbenye ya nọkwala onwe na-achọ big man okwu. Hapụ na onye ọbụla ka ọ nọọlụ onwe ọ bụghị ajụ ihe n'ụwa anyị pụta. Sọsọ na ndị Igbo anyị na ndị Igbo aka mma afụ na mmadụ ya apụta n'ụlọ onwe ya stila na-achụ ya ịpụta kwuo okwu sị ka ikwelu okwu asị gị mind your business. Ebuka Obi apụtago na Hope Uzodimgba bịa Zion ọhịa ọwada na Ebuka Obi na support Hope nọ na support Hope. Biafra ahụ ị na-azọ dị gị mkpa nwana otu eji flag gị machili jewa Abuja ọpụta street feda your flag every day and night o wele amakwa n'ihu ụlọ gị. Stop use Nigerian naira bido kwadobe si na na Biafra ka ya na-use. Ibido mewe exchange ya no ihe ịchọ at least the people will listen to you. America na-ebido protest with one person. Mmadụ kpopụ okwu Chukwu court na ọchọzi Chukwu nna na ndụ ya. That God should live his life alone. America mere ya. So protest na-ebido with one person. Mmadụ kpopụ Chukwu court, yes na Chukwu bịa court na ha na-abụ na ọ chọghọzi. Why is God interfering in his life? Say happy ka obie ndụ ya ka o si chọ. Okpopụ Chukwu court. So ị na-ekwu na Biafra dị gị mma. Bido n'ụlọ wit nke gị. Ọ gbe ring light gbe kamera gị. Ị na-akọ yeli. Hapụ na Evangelist Ebuka Obi aka. Hapụ na ya aka. Nekene na ihe nwatakịrị na-asụtọsi ọnụ na internet si na ọ na-ekwu okwu. Onye si ka ọ bụla Ebuka Obi. If I say that na madro disappointed in ebe ino, ima that na nwada achalugo na atụ asị. Imagine Ebuka Obi. Ebuka Obi of all people. Ebuka Obi. Iwe kwe ka Tinubu use ka Hope Uzodimgba use ogi. Geenụ ntị, ọkwụ na afụgo the video. Na ihe mmadụ na-ekwu n'ọnụ. My people, ịma that na ọ bụrụ na dibịa gbawalụ m afa, that na Ebuka Obi ga-condescend this low, that na Ebuka Obi ga-emecha n'ụwa ọ pụtara bịakwa ili Hope Uzodimgba nwada achalugo agaghị ebilive. Imagine Ebuka Obi wee nwee mind because of ego, because of mere naira na-enwe ezi value ka Hope Uzodimgba ji wee gobie Ebuka Obi wee gote Ebuka Obi wee bịa na-ekwu okwu with his two both side of mouth. Okwurugbada na Hope Uzodimgba alụrụ ilo side be ha emela abandon for years. Hope Uzodimgba bịa lụọ ya for that reason ka atụnyelu Hope Uzodimgba. Ọkwa na afụghị ya ha na-agwa gị. Sometimes ndị ụka anụnwa ha na-atụ asị dị egwu. Sometimes these people ha na-akwanyelu ugwu nekwa na Ebuka Obi onye agwụbalụ that na a ga-use Ebuka Obi wee campaign for Hope. Jukenenu my people, since 4 years and now Hope nọ n'oche ahụ, gịnị ka Hope megolu? What have Hope done for ndị Imo State? So na-abụ ụzọ si ijide use of Imo State na-egbusisi. Hope Uzodimgba of all people kwadolu gaba na Zion because ha na like people nwere crowd.
Ebuka Obi that no mega arrive. Ebuka Obi, let me just tell you, about that na Nigeria na function ofuma. That church ya he mepe na Lagos State people juru there. Onwe ho funbulu onye ga-afu there. Onwe ihe gbasalu as in citizens gbasalu church. Ihe ahụ na feel that na na-eme, it is work of the government. Instead of you to condemn Hope Uzodimba, as in call a spade, gwa Hope Uzodimba that na ife ọ na-eme na ọdịrọ mma, nya step down ka onye ọzọ try ya, that na onwe ho funbulu ihe o mere, ịpụta na justify, na agba okwu okirikiri. Ebuka Obi, msego na shame on you na ọbụna na nna akpari man of God. Ọkwa ifugo ihe ị na-eme, share no video, share the video biko. Ebuka Obi, look at you because of birthday gifts. Hope Uzodimba butere ego bunye ego go na ekwu na phone wee do carried away. Ọ ka esi ejide unu. Hope a manipulate gogu the same way someone ever wanted to manipulate me. He called me on phone bido na etu m afa. Abụ na mbụ onye do carried away ma ọ bụ na mbụ somebody na-enwe conscience, I will just follow Simon Ekpa. But because of na m ihe m chọrọ, I have to be myself. Ebuka Obi, at your age, as in a nobody, common Hope Uzodimba, he manipulated you. That is a follower. He's not using you because he feel that he will popular. That he will a lot of people in your church that need to go popular. For that reason, Kebia campaign Olu Hope. Let me just tell you, today mark the beginning of your downfall. Ebuka Obi of Zion Ministry. If you do that, he may go arrive. You have arrived. Hope nebu. So if we have anything wrong, no bubu. Hope Uzodimba nebu our people in Imo State. When we have anything about it, or do her wrong to your own side. That's for you now. Hope is doing a wonderful job. For that reason, in here can people support Hope again for the second time? Keje tunyelu Hope Uzodimba. Ebuka Obi, you failed. That's it. So you have your plans, Abi. You have here na plan. You have here choro. It's okay to Ili Hope Uzodimba. That is get vote so you're in again. Can continue with our people. But I just want to tell you today that na itigo kana tipa bunse. Ebuka Obi, if you do that need popular, can you fuka Hope get see where we? Let us watch and see. Hope jidelo mazi Imo State bugide destroy a lot of people, including organ harvesting. Hope Uzodimba na support today because of no butelugu bag of money. Ichefu organ harvesting. Hope Uzodimba na harvest in Imo State. Ichefu you plot or chefu ya completely. In our support in our campaign na that na Hope did a wonderful job. Hope melonka men kozo. Ebuka Obi, let me just tell you. Can just wago today. You failed. They should go and release that. Hope ogwago that's no ejiti ono ka hapu mazi Nnamdi kan ogwago ye. That Hope in our campaign lu imokana Hope so we contribute akajide to mazi Nnamdi kan today na DSS dungeon. Inwe idea. Imaha that na aka Hope ka dikwa n'ime ojiji eji mazi Nnamdi kan. You don't know. It just na-ekwu na-egburigbo ọnụ because ị na-ekwuka ikpoghewe ọnụ ọ na-apụsịsị gị n'ọnụ. Ịmahụ that is in igbugo onwe gị. Ịmahụ that na that man ị na campaign lu. Ị na-feel that na ịdụgo popular, you can say anything na ịbụ okwu anyị ọnụ. Today ijiri gị aka gbuo onwe gị complete. Our people gebido na after gas evil man because you are not practicing what you are preaching. A killer. Somebody the whole world that na Hope is a killer. Fulani are using Hope Uzodimba to kill our own people. Epota bodo yaja. Ihi da after bo ka atunyelu Hope. And atunyelu Hope as who? That is an atunyelu Hope as again. Get it the meaning of it tunyelu Hope? Gene ka Hope megolu ni Imo State Ebuka Obi. I am asking you. It's an Igbo onye olu. Olu nke olu lalu. You are a confirmed disgrace to all people. Let me just tell you, that is this time around. Imana on a mego kuku, imahum biji we pour up and a tipa buaja. Look at he butulo nwego na. You have pulled yourself down. That is it. You are now campaigning for Hope, for killing Imo State youths, for killing our own people, for harvesting organs of people. In our support to Hope, when anything do wrong, ni he Hope name. Na Hope na always ball na all. Okay, the things see name lo others na Hope melo. How many things can Hope Uzodimba make in Imo State? Only
only 2 things. For that reason ka atunyekwali ọzọ. A sitting governor maka na ọ lụrụ ilodo n'azụ be nna gị. For that reason ka the whole world ka apụta tụ Ili Hope Uzodimgba ka o mee gịnị? Onye ụgwọ ọnwa ezu over time ga-ezulie. Hope Uzodimgba o meghe anything achieve na 4 years. Ọ bụ this second 4 years ka ọ ga-eme things achieve. Ebuka Obi, that is you a disgrace. I am sorry to tell you this. Ibu a confirmed disgrace. Ị na-eme Zion. N'eya ọnya ka a ga-eji wee mụ ụnụ na ndị ụka ada ekwu okwu, ndị isi ụka ada ekwu okwu, ịpụta na n'ukwuo. Ịma na asị na onye kwu okwu amalụ ka uche ha. Ikwugo n'okwu amalụgo ka uche ha. Among alụ niile Hope na-eme na Imo State onweghị nke efuru to condemn. Maka na o nyelu gị ego. O nyelu gị ego as birthday gift. Ịpụta na-akọ inyo. Ị na-akọ inyo. Ịbụ Zion. Inwe followers. Ekwusi ike your followers apụta kọba inyo. Let me see anybody that will comment ya ka Chineke kpọọ gị ọkụ. Ka nwa afụgụ buruda your Zion bịa na that is buruda your Zion ministry. Comment ya na this page ka ije cheje ka ọ follow gị na. N'ihe unu na-arụ gagharị. Maazị Nnamdi Kanu nọ n'ime na-ata ọfụ. Ifu ha enete na ọbụna ị ga-eme. Okay, ịgwalu Hope he should go and do the needful ka hapụ Maazị Nnamdi Kanu ya je tie ọnụ n'okwu. Thank God that na ịma that na since eji ekwu okwu Maazị Nnamdi Kanu na Hope Uzodimgba that na otibe ha ọnụ n'okwu gbasara Maazị Nnamdi Kanu. Ịgwacha ya oluhu 2 days iji gwa Hope next thing imelo bụ ịbịa campaign welu Hope. So ihe anyị that is ihe na-eme bụ as in ị na-achọ soft landing to campaign for him. Okay? Hope will send 4K youth to Europe to work. Imagine. He is no longer sending 4,000 youths to Canada to go and work. Okay? Okay, now you are now looking for amaghị that na ihe iji ekwu okwu ahụ iji ekwu da nonsense bụ ka i welu wee as in ị na-achọ soft landing ka i wee land ya. Ọ ga-abịa land ya ka i wee campaign olu Hope. Na ikwugo okwu nya jee ka release ya Maazị Nnamdi Kanu nya jee ka o tinye ọnụ n'okwu ha kwado jem Abuja. Ebuka Obi chiefo, good morning sir. Chiefo gị n'anya. Kịta ka ịma that na ekwesị release Maazị Nnamdi Kanu now that Hope Uzodimgba na-akwado for his campaign. Ọ na-akwado that is the next month Chifola afọ efogo nkwa ịnwapụta because na-ewetelu gị ego. Ị na-eche all this while. Ị na-eche all this while ka ebutelu gị ego na that is na your territory ka i wee pụta kwuo okwu ndị ori okwu ha hụ. Biafra struggle a na-fight since onweghị mgbe you have not that's onwebeghị ụbọchị imepere ọnụ adụgụ n'isi kwuo okwu gbasara nwere onwe ụmụazị Igbo. Kwuo okwu gbasara nwere onwe Biafrans. Ọ bụ maka na Hope butere ego bunye ego iwe cheta Maazị Nnamdi Kanu sisi jee kwuo okwu ndị eye service. Ndị na-eme eye service everywhere. Ị na-claim that na ịbụ man of God. Kedu ihe gosi that na ịbụ man of God Ebuka Obi? Gịnị gosi that na ị nweghị ike call a spade? Anya ka m gwara ụnụ, I don't see anybody. If it is not Maazị Nnamdi Kanu onwere onye afụrụ. Ebuka Obi is a confirmed disgrace. O mebogo onwe to the highest. Ebuka Obi itijara etija. Nya anyị pụtara gwa anyị na ka ije vote olu Hope Uzodimgba. So ihe pụtara na social media wee sitie down, sitie corporate, nọdụ nnọọ face camera. Gwaba anyị bụ ka ije vote Hope Uzodimgba. Abi, for your mind ịnwa ihe. For your mind you have arrived. Ebuka Obi, I'm asking you. For your mind imega arrive. Ka etinye Hope ka ọ continue na-shed the blood na street of Imo State. Okay? Otu o si egbusisi ụmụazị Imo State like ya. Abi, shame on you. Ebuka Obi, big shame on you. I'm highly disappointed in ebe ị nọ. That is one onwe the respect a na-enye gị, that is it destroy igwe. Shame on you, Mr. Man. Ibu a disgrace. Ị na-ebe ịpụta ikpe tanjere n'anya eche that na iji afọ ụzọ. Amaha that na ịbụ a confirmed sabo. Ịbụ sabo. Tomorrow na Maazị Nnamdi Kanu pụta ite ọnụ ogologo pụta because ị nwaghị ekwu okwu. Ọ bụ na inwe ekwu okwu ị kaghị inwe mind si ụmụazị dazi si anyị nwa pụta jee vote olu Hope. A na-atụnyelu Hope Uzodimgba that na Hope melo gene. What have Hope achieved so far? Gịnị ka o mere achieve? Nothing. Ị pụta too proud, too bold. Na-ekwu ihe ka aka ọrụ gị aka. Ebuka Obi, that is Chineke kpọọ gị ọkụ. Chineke kpọọ gị ọkụ ebighị ebi. Chineke kpọọ gị ọkụ ebighị ebi Ebuka Obi. Shame on you, Mr. Man. That is itijara etija.
ịpụta na-akọgheri ọlụlụ unodo na that is ọlụlụ ilodo na azụbe nna gị for that reason ka atụnyerie maka na hope lụrụ ilo maka na hope Uzodimgba lụrụ ilodo na azụbe ụnụ ilo emere abandon over for your mind na hope emego ihe niile. My people, let me tell you people, if we ihe na-eme now, agwana m unu, there is no man like Mazi Nnamdi Kanu. There is nobody like Mazi Nnamdi Kanu ga-anọ n'ukwu onugwu gwa onugwu that na ọ na-enu inu ọ dị ezo ọnụ na ene ihe Ebuka Obi na-arụgha ọ bụrụ na afụgo na anyị enweghị leaders anyị enweghị ọnụ na-ekwulu anyị na-abụ Mazi Nnamdi Kanu. For that reason, you must continue to campaign for release of Mazi Nnamdi Kanu. There is no going back. Onwekwe onye na-echighị azụ. Anyị apụtago bụ that na anyị apụtago. And onwe onye ga-agba ọsọ. Campaign for release of Mazi Nnamdi Kanu. He is the only truthful man I know. He is the only man speaking for all of us. All this in that chikote ekwu ọnụ, forget them. They don't have anything to offer. Once ebunyelu ha ego ha apụta kọgheribe, that is ha kọ etata, tomorrow ha kọ bi. Don't mind them. We don't have anybody. There is nobody speaking for us. Ndị anyị nwere obu ndị money mongers. People that love money. Nekwana Ebuka Obi of all people. People who that know when something upstairs. Ama that Ebuka Obi bụ money monger. He love money. Upụta na preach ego kingdom of God. While all that is off ego n'anya carry his own freedom. Ifuge Ebuka Obi fule ego n'anya carry his own freedom. Mazi Nnamdi Kanu is the only man. Anybody na-agwa otherwise, onye ahụ bụ that is onye ahụ bụ devil. Anybody telling you otherwise n'ebe Mazi Nnamdi Kanu nọ, ma ọ bịa sị that na Mazi Nnamdi Kanu mere nke a, na ọ bụ onye oshi, na ọ bụ onye wayo, ignore that person. Mazi Nnamdi Kanu is a true savior. Mazi Nnamdi Kanu bụ the savior I know. Mazi Nnamdi Kanu bụ the only truthful man, the only honest man I know so far. So don't think otherwise. Continue to campaign for his release. If we go on, not even the preachers, they are not worthy to be trusted, including Ebuka Obi. Now, when Ebuka Obi say Ebuka Obi do bold enough, Nyabu the only person. On a children that's na hope na wugari ka wo. No na have visit other priests, other people, other pastors ka campaign only. Everybody need decline here. Everybody say no that they can never campaign for him. Because of that, a lot of people a lot of Ndi Igbo, that na hope is a killer, that na hope Uzodimgba is a criminal. That is why Obulego Ben at their church, her walk wire out. It is only Ebuka Obi that accepted blood money. Ebuka Obi accepted blood money from Hope Uzodimgba. What a shame. Ebuka Obi, so you love money like this, but in a preach the kingdom of God. Chineke kpọkwa without your preaching. Ebuka Obi asị Chineke kpọkwa without your preaching. So you love money. Nye ifule ego n'anya. So you love money like this. Iwepụta na preach l'anyị. Ejikwa eme nke ọzọ. Ejikwa gba nwa nnụnụ nne efe. Ịpụta na Zion ministry, you need show off. The other day you showed your mother. Nne mule Ebuka Obi. So you came to Zion to show off. Anya ama that na na-alụ ego hope anya. Anya ama that na ego ka ị na-achọ gụ na nne gị. Unu na-achọ ego nne mule Ebuka Obi. Even your mother cannot advise you. She can't even give you good advice. Gusepu aka n'ebe hope Uzodimgba nọ. Na hope egbuga our people. Ifucha ya so go fugabalu hope. Imana that na ego ahụ obutelugu na otego ji ebugari ya. Iche na so go ka obutelu that money. Imana that na hope ebuluga ego je a lot of churches. That is a walk wire out. So go ma be Ebuka Obi si n'Igbo onye ọlụ. Naanị gị Igbo onye na-amaghị alụ hope Uzodimgba na-eme n'Imo State. It is only you that doesn't know that na Hope Uzodimgba of Imo State is a organ harvester. Ima that's na hope na harvest organs in them mother. In what idea? You don't know. In a Beluchuku. Inwe Zion. Inwe Zion. Zion is your ministry. For that reason, can you bahu? For that reason, anything you goes. For that reason, it's any piaka na kokanyi binye. It's any tiaka na that is in a tipa buaja nyetinye. Ebuka Obi, let me tell you, from today, be warned. Sepua came when no before Waloga come mother. About that nature he lose the respect people ne nyegu. Sinebe Hope Uzodimgba no puta. Sepua from Hope Uzodimgba. Hope Uzodimgba is a killer. Stop collecting evil money from politicians. Ebuka Obi, face your Bible. Instead that's not Chineke ki get belu, face your Bible, face your Chineke.
Stop collecting money from politicians. Face your God. Face your Bible in a bugale. Wepu aka from that is wepu anya na ego ndị government. Wepu anya na ego ndị politicians. Si n'ebe hope na pụta Ebuka Obi. Go and preach the gospel of your Bible. Hapu people aka. Amamu mgbe ibikọtara pastor bụwakwazi politician. Ipụtazi campaign, you are now campaigning. Ibulu Bible gutobe one side. Pụtazi na campaign lu hope ụzọ dị mgba. Ebuka Obi, so you are now ihe na run zina bụ campaign ka ị nọzi n'enu. No more midnight prayers. In a campaign lu hope ụzọ dị mgba. Hope of all people. People that na hope is a lu hope. You no longer read your Bible. In Isiagu Bible. Shame on you. My people, alu emene. We have seen it all. Onwezi ha iga afukita anwa. We have seen 99, onwezi he 100 bolanye. On this note, bebe bele, campaign for release of Mazi Nnamdi Kanu. Amwa nweke nyabulu nweke. Is it that naturally if that is in a go Bible ge? About that naturally able a politician, ije campaign, ije mebe politics. Stop complicating issues. Stop deceiving people. All in the name of that Ebu Bible, while you are a politician in disguise. Ebuka Obi, isn't it go Bible kagoma? Je go by your Bible and stop deceiving people. What one in here was politics? You are not a politician. Is it as an able man of God? Face your God. Face your Bible. May who kage. Stop disturbing us. Stop confusing us. Stop being a dufumu. That is, stop being a dufumu mother. Ebuka Obi, who see dufumu mother. Our people are tagged fair enough. We don't need people like Hope Uzodimba in the government. We don't need them in our lives. Enough is enough. Use your church and campaign for restoration of Biafra, Ebuka Obi. Use your church and campaign for release of Mazi Nnamdi Kanu. Stop as in deceiving people. Stop being confused. Enough is enough. Ona awol is in endebanye. Ona awol is in anye. Na Nigeria, ebe a ka na-ekpekaricha ekpere, ebe a ka na-agụkacha na Bible, wali na ha ka ata afụfụ. Mazi Nnamdi Kanu kwuo okwu Biafra unu gbakpọọ ya. Ebuka Obi, use your church, campaign for release of Mazi Nnamdi Kanu, campaign for restoration of Biafra. Hapu hope aka, hapu politicians aka, hapu politics aka. Imali ihe ibu ibuli ya. Is an able man of God. Maintain your lane. Respect boundaries. Respect boundaries, Ebuka Obi. Respect your boundaries. My people, everybody when they went today. I'm highly disappointed in Ebuka Obi no. Campaign for release of Mazi. Una afugo na anye nwere mmadu. Onwe ho onye anyị nwe. Ndị anyị nwere obu ndị otu Ụwazulike. People that love money like Ụwazulike. They are the people anyị na afu today. Mazi Nnamdi Kanu, that gap ọ hapụrụ ka dị open. The gap onwe ho onye ga-feel nwe. Nobody, not even the pastors, people that claim to be men of God, they can't even fill the gaps of Mazi Nnamdi Kanu. They can't even speak for us. They can't. Ihe ha nọ n'enu ebu hapụlucha crowd. Always the time of election, all these politicians abia use ha butelu ha ego. They are there for business. They are not preaching any gospel. They are not teaching you Bible. They are not preaching salvation for you. They are there for money. After pulling crowds, all the campaign, politicians abia use your pastor. Your pastor is not a man of God. They are money mongers. Ebuka Obi brought the first person to do it. Ihe about their field. Ihe aka ha na-eme. Nke iflo tu oputa, odika ogebi, dika ogapo. Before you know it, onalu politicians ego nakpuru. Bamu the example. Ebuka Obi na-egosi people na-eso ụzọ ya. Juamu the example. Juamu the good life Ebuka Obi na-ebi. Oje, that is on na-egosi ndị na-follow. Jugodumia. Obaye na-alụ politicians ego puta kwuo rubbish nakpuo. Only okwu ha hụ nekwa na Ebuka Obi. Ebuka Obi of all people. People na respect. Ebuka Obi emego onwe. That is, ahapugo Hope Uzodimba use ya. Hope has finally used Ebuka Obi against his own people. Hope him that now mama as a killer. Governor of Imo State is a killer. Ebuka Obi were happy a use ya. On this note, my people, jincha sa home alone way. I'm one way Kenya za nweke.
Isi na Igbo man of God, maintain your lane, buwe your Bible. Sepu aka na government, sepu anya na politics, sepu anya na ebe governors no. Remove yourself from campaign. Don't campaign for anybody. Preach your word of God. Preach your Bible. Preach for salvation. Stop deceiving people. Mazi Nnamdi Kanu must join us. He must be released because he is the only true leader. He is the only one who Adachalugo is seen. I don't know about you. I'm another leader in Afu. That is get self Muguna Kande Nigeria. I don't know. But as for me, it is only Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu, forget it. Chefuoya. Forget about your freedom. Nobody is ready to free you from the hands of government. It is only Mazi Nnamdi Kanu. That is why I am sitting here today to tell you that you must continue. The reasons why you should continue to campaign for release of Mazi Nnamdi Kanu. You must continue. See the way I'm sweating. In a country called Giant of Africa. Nanyubu citizens of Nigeria. We are this, we are that. Naked people see a tafufu. Upon a hustle, you can't even eat. Nothing for you. If you don't have money, you are on your own. In a country that claims to be Giant of Africa. Nothing to boast about. Nothing. Alumelo. Campaign for release of Mazi Nnamdi Kanu. All these criminals saying in the name of pastors and the Bible, they are all criminals. Onwe anyone in speaking for you. Hanale go ha relax ya. Nekwane Ebuka Obi analugo hope za dimgbe ego. Duazu. Ho biara gwa anye bo na hope jelo luo ilo mebiri emebi since how many years. Ilo do na azu ben na ya na hope lulu ya. Now for that, Jeff really hope. Alumel. On this note, Mwakana Wada Chalugo, the way my Diboroja. That thing only Wada Chalugo gave. That is when you were below, and where my Diboroja. Be careful from this go situation this girl situation because a mom I'm Sigishia, consegui like a man like ya. Like ya, Macaurinda, no one a judgment bido. You have one ambassador guinea kutosi. There is judgment and there is punishment for it. You put an apple on every day. We have to about tune on radio, TV, internet, Evangelist Ebuka Obi server, or geneno. Ede eje di oka. Ono katana munga na patana. Nkutoba other church ombelana kutoba sena. Ibo bonana heje na the whole show ya. I will not speak against it because I'm a homia. I've never stepped my foot in a Zion. Dear. But you will not see me talk against it. Because I'm a Christian. I can't talk against something and not something unbelievable. Ogun Evangelist Ebuka Obi isi na imanjeo cannot believe on ya. Ibachine nkete maka na onye Igbo ayo no na-enweta development na Igbo. At least onye obune benefit ene ya. At least all these airports in and about na Lagos, a shift to tell we are Igbo. The higher the population there, the higher the workers are here when all. Why are you people reasoning cars no na amaye? Ebu Attire bidolo that auditorium ebe aha. The higher the auditorium, the higher the workers are here when all. Hancha bukwa Ndi Igbo ya. Fire water factory na Lagos on Ndi Igbo, hospital Ndi Igbo, apartment yo nwe Ndi Igbo. Ndị Igbo na-eme plane onye na-abata na Nigeria nwa na-aga Zion ever since TB Joshua. Malo na ihe. Kwadi no mbozo.